We're packing. Okay, thank you. We're packing. Where you go? Steady with all my charge at you, when you're good. Siapa harus nampung bersatu? Lu bersatu, udah apa tu skum kopi dia ni mulu kan? Kamu bersatu, mana? Mana nak cakap dia? Dia orang ni beda kamu. Bukan nak cakap. Ayah ni. Kamu bawa benda. Dia makan kamu bawa benda. Ini mana ni? Ini aja jitu. Ini mana? Kamu metro ni mana? Kali pun rasa. Emuronye mune ini yang so ni menona haram. Omoye na haram. Ini sih kau kwende mana haram. Mboto tu jangan sen. Yumane wenye nenye gonso na begi ne meniga harabora oteza. Ngwe bidozina. Mena anoshim. Kara na kwatu anoshim na kwatu. Oh mo kaya. Obori ubogani. Uri bagi muka. Kita na po isu ni. Ni wana po. Speaking in tongue. Nka wo bring. O bero mi o ma kan ye ku mo ki ni ku. Ba just ka no with that. Oku be. Como lo so? Mana soba di hane mo to ese me ya de. Aga ko fa to mo to mo. Tinye osura e. Ogoni mbo. Ni le ba wo oboro. Joko ozo. Because women maybe they should tag. Oya ki jwa ye. Kwa me na ngo bido. E ga no zo be next time. On go one. No palago. Opo fa. Yo kan. Ibai ga pa. Kanka huku mama mana nka we a kwesiri ibu so e mo kwesiri ibu mana asin ku eku agmanse ka nye ya ebo na eme minister ebo na eme minister ozugbo bam aka ozugbo Nigerian Limited mobile with PLC ka maka ga mu ni mini kite mmadu o we mini kite mmadu ka na akpọ PLC mo ba nka na akpọ ni fi gele suit white Mengum na ko kanda na crack much. Ala ma ko ai ko kanda crack. He ja na you coat.
nyiri kootu mgbe maka aha m ga-esi na Arịbọ pụọ bazie prọfet Arịbọ. Njikọcha na-apụta na pulpit ya na-adịọ prọfet Arịbọ, prọfet Arịbọ, prọfet Arịbọ. Mgbe bi onye na-apịtụ. No, Ugo card. Oh, yeah. Ugo na kono ko. 6,000. N'ime ụlọ abụọ kere onye bụ Nneka. Pastor Moa. Ngwa. Onye nwanyị na-agwa m na nsogbu eriju afọ. Nsogbu bụ nwa ka ị na-achọ. Ozugbo ị tọrọ ụkwụ ebe a ka ụmụ gị nọ na-eso gị n'anya. Enweghị nwere ime ị ga-abịa ebe a kpee ekpere ime abalị. Ị ga-eme ya abalị 3 mee ya echere ụmụ gị. Hai Nkechi ogene gịnị na-eme na be gị? Nkechi ka onye bụ Nkechi a? Onye nso mmụọ. Nkechi ka ihe na-eme na be unu? Ọkụ na-agba. Ka ihe nwanne dị gị ka ihe mere ya? O ji wee sị na gị na dị gị ga-apụ. N'ụlọ ga-apụ mba nọ. Aga m etinye okwu ebe a ka m ga-azọpụta ndị a nọ n'ọgbọ. Ndị a nọ n'ọgbọ. Jizọs! Onye ozi biko ihe dịka gịnị ka ọ ga-eri iji dọ mkpocha nke ezinụlọ? Mechọn ana m ana ego na nzukọ a bụ ọkpụkpọ okwuchukwu kpọrọ m. Ana m ana ego. Ihe ị ga-ewetara ebe a bụ ihe m ga-enye ndị ekpere. A ga-ejikwa ụgwọ 200,000 naira. Ị ihe m kwuru? 200,000. Nwere ike gawazi. Nsogbu adịghị, aga m agwa di m. Biko onye ozi, kemgbe m ga-ebido ekpere abalị a? Echi ebido tata ebido. Echi ebido echi. Ebe a wụrụ nsọ Chukwu. Ebe ị ga-eme ya bụ ekpere n'ime ụlọ ebe ndị nsọ na-ebi. N'ime ụlọ na ebe ndị nsọ na-ebi. Ebe ndị nsọ bi ka ị ga-aga, ndị nsọ ga-emetụ gị aka. Arụsakwana ha ọgụ. Okwere n'ihe na-ekwu? Onye be m, ole ka ị mere? Ka iru gị dị otu ọzọ mma. Ọ dị mma, ọ na-ebara m na-eche gị ịbata. Ọ bụ ihe nchọ, obere ya nchọ ka m na-ega. Ka ị dị na?
mba a na-apụ apụ onwe eme na nwe nzukọ enwe m ọdị oge ahụ atọl ka ihe ọka anyị nọ ọhịa pụọ n'ihe ka anyị pụọ ekita ka anyị nọ ebe okeke nwanne nke m na-ebute ya dịka okeke si ebute nsogbu me na gị ma ọ nsogbu m na-enwe n'ezinụlọ m okeke ma na-eburu nsogbu m dịka nsogbu ya mbakwa maka ihe na-ekwu ejikwa uche gị mba onye ozi ya rịbụ ikwukwu ya n'ụlọ ụka ya na okeke nwanne gị bụ ezigbo onye ọjọọ n'ihe niile na-emegasị n'ezinụlọ a na okeke nwanne gị na-eme ya ejikwa maka ihe ndị ị hụrụ ka ihe ndị a na-eme gị anya na nwanne gị bụ ezigbo mmadụ okeke bụ ezigbo onye ọjọọ biko otu o si na ọ ga-abịa ka anyị hapụ ya biko ka m gwezi nke bụ eziokwu mmasị ime na ị ga-adị mma ebe a ekwutezi n'okwu onye amụma ụgha ahụ ọzọ ahịa pasta arịkọ achọghị ka ikwu okwu ya ọzọ ị na ihe na-agwa gị mkpọsa emere gị na-ekwu okwu ikwutere okwu na ọ ga-abịa ọrụ ezinụlọ m na-ajụ gị ebee ka ọ na-abịa ọ na-abịa m ka ọ na-abịa ka ọ na-abịa gị ka ọ na-abịa ọ ma bịa ebe a mfụ ya ebe a mgbuwa anyị isi otu a ka ọ dị bịa agadi ekwe nka n'ebe akwakwago ma ị laikiri ya ma ị chọhụ ya ọ kwesịrị ụlọ ọ batachara ya ihe jara ka m hụzi ihe ị ga-eme Sister Obi, ịma na ngwa ga-abụ ya ee mgbe ego ole ka anyị nwetadoro na ụbọchị 30,000 ịfụnanya anyị na-ebu Chinefu anyị na-ebu Chineke bụ otu aka ede ọ dịghị onye yiri ibe adịghị gasọ ka mmanụ aṅụ data ife ga-asọwa ụmụ kedu onye tiri egwu a ịma ihe m ji eji ọrụ egwu onye tiri egwu a wee egwu a egwugoro egwu ụka ma ọ dị ijiri olu perikwo ma were fee anyị bụrụ onye ụka nsogbu adị ọ gbasa ọchị ọ ga-akụpụ ndị ọzọ ego ọ dị mma o eji egwu ọpịawa gazi n'ụda ego ifusi ya chukwu onye ọzọ bụ ego ifusi ego onye ọzọ bụ nwaanyị otu anyị na-eri ego nwaanyị anaghị ya iwedere ara aga ama m n'obi a ga-agwọ obere oge ugbu a ụnụ ga na-adị pụ ime onye mere n'ụwa ya anyị enwetaghị ego na-abịa mana aka m chọrọ ụbara mmadụ ebubo otu achọrọ m mmadụ ju ebe niile mpụtazi na-eme otu ego na-abịa ọhịa m chọrọ mana a ga-akwukwere m ịchaka kọwachara ihe ịchaka si n'ọrụ ugbu a na m ọ ga-echeta ntị ya a na-akwụ na laịn na-achụ ego tazi ya mee ya ka emee shap ka ego sụbanụ ụmụaka na-abịa anyị ego ewuwo nke a na-eme otu na-anọ n'ụzọ ike ihe omere ya n'ụmụaka ife a na-aghọ ahụ dabụ enwere ife na-eme nwa ọchị arụ ụzọ esi atụ ego oge m bara ka ime ịghọta na ha yi ndị ahụ ndị ori ha dị ndị ji ndị uwe ojii akpọ hapụ nke a ihe a na-akpọ ewu gospel yahoo ndị agha bụrụ anyị ife anyị eme anyị ga-afọfa ụbata ha n'ụlọ anyị na ha akpa otu a ha nwere isi ochi ka ha bịaziokwa anyị ochi onye ochi adịghị eme ochi anyị ga-ekwu ikpere ya ekpere mara adịghị ya obodo niile ndị nzukọ na wee kwere mara adịghị ya n'iwu ebe niile pasta arịbọ kene ekpere onye mkpesa anyị ekpere mara adịghị ya ozugbo na-elekwa ihe nke ka ị wee hụ na ya ka ịhụ ndị ori na-ajakọ isi ya na-alụ ọkụ na onye ori ebekwere ka isi cheta uche nke a ịmụka nke anyị kwuru aga jecha Igbo agwụ ibe ji gbaghara gị na eso na anyị bụ onye ori mena gị eme ihe nọ n'ime mena gị ọgwụ fu nne ji mena gị n'ime ori
ihe nnachi ime ka ịma na ịma ihe ekwu ịma ndị mmadụ na-ahụ ime ihe nrịba ama ndị mmadụ na-ala ike ekwe anyị agaghị egbu oge anyị ga-akpọta ha kama aga m eti ya sista ọbị ihe nji ga-eti ihe na ka ịma na ụmụ nwaanyị maka esi were aghọrị mmadụ anyị mesi ha dị ebe a pịam ịga ebe a ịsa ha isi kpọbata ha ka anyị were ha chụọ ego ife banyere m ọ ga-eme uche m n'obi ife banyere m ọ ga-eme uche m n'obi ụna ụmụ idela ọbụmọ ọbụna ụmụ idela ọbụmọ mụ na chi. Onye bụ efule? Chekwa onye bụ efule? Onye bụ efule? Efule? Ka ebe ị chọrọ ịga ma ọ bụrụ na agbasa? Eme? Ị chọrọ ịnwa m ọnwụnwa? Ka ebe ị chọrọ ịga e nwere ebe ị bụ n'obi ị chọrọ ịga ma ọ bụ na agbasa nzukọ a? Enwe ebe ị chọrọ ije? Ị chọrọ ịnwe onye mbụ? Ị nwere chọrọ ịnwe onye paspọtụ obodo? Ride on, man of God, ride on. Ị chọrọ ịma? Mepegoda. Mepee ya! Mepee ya! Mepee ya! Mepee akwa. Pastor, mepee akwa nwatakịrị nwaanyị. Come down! Hey! Right on, man of God! Right on, Pastor. Ọkwa nọgị na Chukwu ji onye amụma anya eme ihe dị egwu n'ụlọ ụka. Akwa ngwa gị bụkwa kwesịrị ọnwụ ibe n'iba n'afọ nne kwesịgakwa ibe n'iba isiokwu n'afọ nne ya. Aga m agbalịsi ike ka m hụ na ọ bịara ọrụ ezinụlọ a dịkwesịrị taa. Isi ike mee ma ọ dị ka ihe a n'ụgwọ ọnọdụga aka na bụrụ na gbaa mbọ so na ebibiri ya aka ọ ga-aga bụ ị chọrọ ịlụta di ya ị chọrọ ịlụta nwanyị Haribo, nke ị na-ekwuzi ka ọ na ịmara ife m na-eme ka ọ na ịmara ife ịchaka ochie dibịa ndị mmụọ na-eti onwe ya ị na-ekwuzi ka ịmara ife m ga-eme ka esogbu n'onwe gị nke ahụ ofe nkwuchapụ ogbe ịnụgoro ihe o kwuru maka ya wee bịa na aka ọ kwara acha o wee sị na ọ kwara ka nwatakịrị
ịgbado na-ewetara gị efi na-eweta ọkụkọ na-eweta ewu Hausa ndị nke na-asị ka mmadụ na a ga-emere n'ife okwelu bịa na aka ịkwọlụ acha acha ha ewee sị na ịkwọlụ ka nwatakịrị arịbọ ya aka gị ihe a bụ nzu ụbọchị ahụ ị ga-aga n'ebe a were nzu a tee n'iru gị oge ị wụchara arụ kwadosi ọfụma itesia ya ọ ga-eme gị ka ị nwee anya ime mmụọ ịmata ebe m ga-elighesi ọgwụ ndị ahụ m ga-etinye na ezinụlọ ha ịgazi ebe a mkpamkpa na-akpa ezigbo odibo ka ịbụ marakwara ị ga-ewetara m efi dịka i si eme na mbụ ehenụ ka m na-eri na-agba abụba ọmụ oke mmanwụ na-eti onwe ya ebe kwa nkwụ ọbụla m kwere ebe a ịdịkwana na mbụ eme ọwa ife ọ naanị ma mazi sọ mma ife ọma gị dị m mma nsogbu adịrọ gawa o oke mmụọ oke mmụọ oke mmụọ oke mmụọ ihe mmụọ onye anyị na-atụrụ anya oke mmụọ ihe anyị na-eme bụ ihe mmụọ onye anyị na-atụrụ aka m na-eche ka ị gwara eziokwu aka m na-eche ihe ka nwanne m mụ na ya si n'ofu afọ wee pụta si eche echiche na-agwọ ọgwụ imegide m ịbụ mmiri ezinụlọ m wee m onwe ka ọ dị chee n'ihe chee onwe ka ọ dị onwe ka ọ dị di m ọma ị ma na anyị kwesịrị na-ekele Chineke otu o siri were onye ozi ya wụ arịbọ wee zọpụta ezinụlọ a ihe anyị kwesịrị na-ekele Chineke onye na-eche echiche ihe igbo n'eziokwu
ihe kwuru eziokwu ezinụlọ ihe a ga-eme ugbu ọ na-adịkwa m ka anyị ga-ebido jee mee ụka onye ozi a na-akpọ Pastọ Arịbọ ka anyị bido jee mee ụka ya maka ahụgo m dịka ihe o mere n'ezinụlọ m ahụgo m na onye ozi Chineke edoro edo onye ozi Chineke n'eziokwu anyị ga-ebido jee mee mụ na gị n'ezinụlọ m na ụmụ m niile anyị ga-ebido jee mee ụka ahụ. Ebe ka ọ nọ? Onye nọ n'ụlọ? Onye nọ n'ụlọ? Apụrụ di m aka. Nke anyị bịara ebe a ka di ya n'ebe a. Apụrụ di m aka. Achọgodo na ana m ajụ ya obere ajụjụ. Ife anyị gbalụrụ ka onye nkịta na-achụ ọsọ, ọ nwere di gị ịfụ na be m ma ọ bụ ịfụtọ. Melụ gị na onye nkịta na-achụ ọsọ. Apụrụ di m aka. Apụrụ di m aka. Apụrụ di m aka. Ọkwa alụ ọpụpụ. Ala na-apụzi. Maka na ebe ị na-apụ be wee chụrụ nwaanyị ibi ejebe na bie ebe ị na di dị ọfụma iji esi arapụ di ọhala. Ị nwere ike ijide nke ha n'obodo a. Obodo a anyị emi ya o. Ọ nwere ife ị ga-eme nwa na-eje onye ala akụ ete ife ọkụ ịbịa kelee aka mbe di m ọka dị nchụpụ nke ị na-achọ ọmachụ m eji na-ejidesie gị chọrọ ichi nke gị njide nke m itinye mkpụ ka onye ala onye nkịta na-achụ ọsọ wee gbawata ebe anụ ọfịa kedu nchukwu na di m alụrụ ọ bụ na ọ na-atụta anyị meta aka ugogbe tiwala ezigbo ugogbe tiwagokwa m emetụla m aka ọ dị mma itiwara na gwa m ji aga mba ozugbo ama m ugogbe tiwala kemgbe echi ọ dị mma itiwara mana mba bịa ịma nọ kụsị chọrọ m dị ebe a sibota na chi ya si na kwuru nwunye je na kwuru nwunye ya na-eme ka agụ owu agụ na-achọ onye ọ ga-adoli sobie achọrọkwa m na-ajụ m ife ụmụ ịnụbeghị ya ma achọ nwaanyị anyị debere n'ụlọ si beghị wee tiri mkpu ka onye nkịta na-achụ so otu mkpu elebe anụ a onwere afọ nwunye yi na-akpọrọ m onwere afọ na akpọfọrọ m ji iyi ọ na-akpọrọ m bụ ihe nke a na-akpọbeghị mmadụ elekpọkpọ stambụ ọ napụ mmadụ ji ọ sị na abụ m ajọ nwaanyị si m ọgba n'ilo si m abụna ịma na mgbe ụfọdụ ọnụ ụmụ nwaanyị ọnụ ụtọ nche na agba nkata ọchịkwa na amara nkata agba mgbe ụfọdụ ihe na-ekwu da na nwunye m bịara nga biko mgbe ọ bịara nga na-aba mba ahụ enwere dị ichile ma ọhụrụ wii wii eme ochi ọkwụkwụ ka a ga-asị na ọ gara na ọkwụkwọ ahụ ụjọ mmanya afọ ochige mma cherekwu eweli iwe ịma mgbe isi m na nwunye m bịara nga echebechi isi m na nwunye m bịara nga abịa ịnanya mkpọ ọkụ ma ọ nọbịrị ịnanya mmanụ elu ma ọ nọbịrị ịnanya opi o ji esi nri nwunye m bịara nga bịara akparị nri abụghị akwụna nke ndị ọcha na-akpọ halọt abụghị ọ napụ nwaanyị di onye ọkpọrọ gbanwe nwaanyị iberibe nwaanyị na-enweghị isi n'ọrụ onye nwunye m bịara nga abịa ngị ka nwunye m lechara anya kpọ nwaanyị iberibe na nwaanyị na-enweghị isi n'ọdụ nwunye m gwụrụgbụrụ ọnwa gwụrụgbụrụ ndị nwụrụ uru nwa ọkpụkpọ ka nwunye m lechara anya asị na ọkụ ị na-ejide maka ị na-eji aka na-abụ ejide maka ana m ejide ndị ka nwunye m bata nga asị na-enwere uru ịba nwunye m ebe ihe mere ana m echi mgbe apụ enwe mkpuchi mgbe apụọ ihe ọbụla ị nụrụ mere na asị na mmere ma nwunye mere nwunye m agala aja ese ọ gịnị mere ya ọ mme mere ya ọ bụ mme mere ya ebe nwunye m lechara anya akpọghị ihe ndị ọ kpọrọ m husband snatcher itinyekwa ya husband sniper snatcher nke ka wee fụfụ emere m ya gịnị ịnụkwa ọka kere ewu m igwe emere m ya gịnị ịnụkwa ọka keka kpọọ m obi mana butuo nwunye m lechara anya
Bakao. Ele dey to get any boss. Aku ji number. Eji ma Why na phone? Agba agba kobako. Awon me wona ala. Je gbolu me. Wona ala yo wona ala ige nyem. Ewon le no pele ti ko de ba. O ti akun no fra me anu ko. Da buri. Eji le ko de gbe. Da buri. Ti ku eze. Ile ka so ko. I can build that wash and I go home again. I can move the monkey and again. Oh, yes. Okay, come on. Never long finger. But I will be. Okay, come on. You can come, Macapa. Oh, of you, Omaka. Omaka rising. It's no Omaka. Hi. O te gun choki wa mudi fa. O te gun choki simbi awero. Kono dum no na. Chai. Oh. Hey, me dile inigide ko ma inigide simpa. Ni fa bro ko fe kam ma mo wa na tabia bileba. Mo ga ko ma na. Mo ko ma. Onye bu. Na eche. Kenti pa ba. Akwe mana o maka nka m ji chọ nwunye si ala e ọdala e nweta ụlọ m n'ọda nna m bi n'ụlọ e nwere mgbe ọ ga-eme ana m awa anyị ka oke mgbe ụfọdụ na gburugburu ọ dị oke ọmụme e ghọtala onye mme m ji esi bata ka mụ na anyị biri nke a na-eme ihe ọbụla chere ịmụta esi chọ ama m n'efu n'anya mana amarọ m n'efu n'anya igbo a na-akọ ya akọ jide ka anyị ghara ime otu a ka anyị ghara ịnatagodo kịta ka ọ ka fọdụ ihe na-eche bụ otu a nnọkịta bụ ugogbe ejile ka m ụtụtụ efifie anyasị ugogbe ejile n'ọkụkọ ọbụla ị chọrọ mmụọ oge ọbụla ihe a jiki na-agụte ụwa m ụtụtụ efifie anyasị anọ m na-eche gị ị ga-eji ọsọ abịa na-agba were ọsọ bịa bịale o bịale ejile onye na-achọ nwa dị mma were ọsọ bịa bịale o bịale ejule onye na-achọ ụga egbe nwa gee ntị ebe ọzọ isi chọọ ya nsogbu mana ọgbọjiri drọg ite ha sọgbọjụ na drọg ahụ niile kwụ ọmọdụ ọgwụnwakwụ hey mbara Moses ọgbọchana na-achọ ihe oge elu onye mere ọdọsi dịrị gị ụda dịrị m ọgbọdọ uri ga na bed ọ jide m aka na mkpa ngaja nwere ike ịfụ mmiri efu mmiri ọhụrụ ji ejiri ya egwu otu ọwụ na ngọzicha ya uwe ya ruo n'ụlọ gote ya chekwa ụlọ tope ya ụlọ gba ya okirikiri bụ ụlọ tinye ya nri ụlọ na-eri ya ga na-anụ ebe a bụ mmadụ nwere ike ịkpọ m pastọ ebe ọ na-eme unu nwere ike ịkpọ m pastọ ozugbo ọ kachasị nne ebe na-egbu papa na ihe ị ga-arụ ịṅụwa bacha ya ọ dịghị eme ọnwa ebo ị ga-abịa ebe akpọpụta ọ na-eme ka ọ naghị eme ọ
na-eme ka ọ na-eme? Nwanne akọrọ m ịmana amaka m ga-esi bido keleba Chukwu a ịmana mmiri nsị aṅụchara m ya gazi unu n'ife m gba m ụkwụ n'eze nne m eziokwu dọkịta si na m dị ime ị na-akọwara m na ị dị ime kịta ozugbo agwabekwa m nne di m nne ndị ka agwakwana ya gwakwana m ugbu a chere godi ị ma na ụmụ taa ka mmiri nsọ a jiri gwọ ọrịa ọkwa ya oke mmadụ enweta nwanne m ikere dịkwa na mmiri nsọ ahụ ọ dịkwa ya ikikere dịkwa na mmiri nsọ ahụ eziokwu ikere dị ya ekele m gị Chukwu megoro gị ya ma meji ma nke atọ bụ egi Pastor na-edo omego. Lee nke a bụ ozugbo n'ụgbọala m. Chineke anyị na-adị. Chineke anyị na-adị. Oge niile. Leenụ m. Onye ka nsị nọ na-eme na chọọchị a na-aba na-ebupụta moto. How can you feel it? Hey! It's not what? Who are you there? Can you do that? When did you go? When did you go? Na moto m ọ bụrụ na be m ka ọ ya nọ onye ahụ nwa be m onye ga-eme maka dị kara iwe onye nwere ahụ gị nyara moto a dị ebe a ọkwa ị hụrụ mmụọ na-eje ozi n'ime chọọchị ma ihe ọ na-eme ndị nke ọ maka na ibu n'uche na ị ga-ekwu ya bịa ebe a chiri ndị mmụọ ozi ihe mere n'ụwa na ị ga-ebutesi ya na ụbọchị ekpere ka agọzie na mụ a ga-ebu moto a wee na ọnwụ ma nke m na-emebi ihe chukwu ajụ ka ị na-akụ gbaba moto ọnwụ ụmụ ike ya obugo m ya n'ime ya asa adị m anyazi Chief nsogbu adị ihe mere na nsogbu adị mgbe ị bịachi I want the more Kasabi, I call Kawarango. I call Aron, I don't got me here, Bama. I know Chineke, for me here, but you don't Chineke. And I got a very common of one lady going, one cake on only one morning, maybe though. I assume the one that will sham and down, why is shan? Oh, you hide you now on a bow. You know, I don't know, but I got you took a like a woman, a woman about all the something. Only you shall be a man. Sorry, I'm open idea. I'm going to wear none of you go on wire on the road. No Bruno. Didn't I? Mobile on them, get cool, see, we are it can't go on. I got you, I know that Yoshi. Oh, goodness, I still don't have to call my was. William. Oh, no, die you. I want one look away. I was doing it. I made him out. I made him go down. Maybe the baby. Oh, Pastor, you're here. Yeah, I was in those. Oh, it is I only he was in.
You can see as I didn't know those fish. How they get nature? You got three. Also, get nine. You're all the nature. Also, I try. Only say, Hey, okay. Hey, Beba, come here. Beba! Baby, it's okay, man. Oh, no. Why are now we going to church here? We are both minutes. You go one day, okay, dear, about you miss Nani and I become now. Tell me about me. Move, I don't push you on. Mary, by bad and so. What I go here. Whoever. Oruwo Chineke Oruwo majenyegi hekele. Oruwo Chineke Oruwo majenyegi hekele. Imagoye wonya. Wonya awo prophet and pastor arebo. Enwo wonya na abata nke na abu. Ishodi pagomo. Ya we na nwa. Be from mo ni mego mmetipia ya ogbu a. Ego ni. You can run over na ha Jesus. Amen. Okay, run over na ha Jesus. Amen. You can run over na ha Jesus. Amen. Ọ dị ka enwere ekwensu n'ọbụla isi imetụ maka n'isi ọzọ mere gị ome ihe. Ị ga-enwere onwe n'aha Jizọs. Amen. Nwa mama. N'oge ekwensu n'ọnwa isi. N'oge ekwensu n'ọnwa isi.
na n'ife. Abụrụ m arụ ife akwa. Arụbara ka nwa akapalawa. Ike gwara bụ ọkụ. Ịchọrọ ịlụta di ya. Ara nke onye akara ncha. Ịchọrọ ịlụta nwanyị. Nwa ebudakwana m. Kemgbe aka ahụ ọzọ na ka o rute m oge nye ka ọnwụ ka m na-ekwu mgbe ọwụ sa m na-agba ọwụ na m agba ọsa mgbe na abụ ọ dị ka ekwuta were igwe ọ dị o chọrọ mmiri ma anyị nwere ala agụ na-ebu na-anụ ikpe arịbọ aka m kwọrọ acha ha acha ewesị na nkwọrọ ka nwatakịrị arịbọ ogbe anabatago aja echu mana enwere ife nchọ ka nkọwatara gị ọfụma dịka ị na-apụ kịta ịga rụọ ọrụ ụka bute n'obi na onye nyere gị ike iji arụ ọrụ a bụ ogbe mana na ị ga na-adịghachite ịdị na-enwegharị ike ogbe nye gị ma na ihe ọ bụla ị na-eme ebe iji na-adọtara ogbe mkpụrụ obi ị na-anụ ihe m na-ekwu ịma na asị na ime ibewe anya ebewe ịma na asị na anya ebewe ime ebewe ogbe ọkwa ozi ziri m ka m na-ezi ịfụrụ mgbalaka ga na-anọ gị n'aka oge niile ị ga-eji ya mee ihe ịrịba ama ọwụ na ị chọrọ ime ụdị ọbụla ị chọrọ obi gị chọrọ ị ga-eji ya mee ya mana gee m ntị ọfụma maka na ife a na-agba na ntị adịghị agba ya n'anya agba ya n'anya anya kpọọ ị ga-ekwe ka onye ọzọ gbara mgbanaka oge ọbụla ị ga-achọ ịga nwaanyị nso agbakwana mgbanaka ezikwa m ka ọra m n'ọnụ maka na asị na ụkpala okpoko gburu na ntị chiri ya weta aka ya gaa ka ịkụtụrụ ogbe mmadụ ife adịgokwa mma egbe oke oke n'ebezi n'elu akwa n'elu akwa hey arịbo igbo na m arịbo igbo na m jee Emugura mbo na mana nimecha ihe ama na gamu nwa ọzọ mwa ọzọ ona gamu le pasara hey isi gị na ụka gị
Amara, I'm going to go to a man. It's a father. Open now, one man, never a hand. You might find everything. I'm the rain. Maka ifo jeri bo maka ndi di na de bo we ke chori maka se na chori lu aha na ifo wula mmere ye bido webe mi iwe kwuwa mi ihe ọ bụrụ kwa ndi ma ima ụfọdụ na-eche ka ọ hapụ aha na ruo nwoke ọzọ gazu asho nwe echi kita aha na-akpata ego hapụ ndị obodo a bido ji m ima obe kita gesi m diwe ebe na-akwa na-ekwu ya kita ọ ka mara nji nwayọ ga lụọ di zoro onwe m ike ọ ga abụrụ ka m kweta n'ihe kwuru nsogbu achụ mmiri na-echu That's my car. Look at you. I never change. I will not change. Don't let me get that one. I have said no. You are now equal to double. Double L. I hear that. Double L. Double money. Double M. You will have double back. Double M. You will have double back. Uncle, I'm waiting for them in a boot. I have something for the children. You have something in a boot. So go get it for them. I know you go here. Why you still broke crossing? Why you still broke crossing? They had a broke crossing. They said they brought something for you. Let's read it. Let's read it. This is only communion. Here we read so. Biscuit and obachicha. Piano. Hello, you may baptism here. You may not confirm. No, why you?
Ibu kazi. Name anya if you my name anya. One chọrọ ka nkọwa alụ. Ị ga-akwụkwọ anyị isi. Ya gbọta na etinye aka na. Na-akpọ Ghana Express. Ifo ka nsị wepụ ike. Ebe ego m ike. Ife nna anyịzi, anụ m anyịzi onye ka ọ dọlụ. Ife mbụzi kịta bụ ike ọwụkọ ọwụ. Anọzi nke ebe kwuo dike. Mmiri bute akụ. Ibe chukwu ụzọ. Ife nna. Ka bụ na obele bụrụ nke a. Ka bụ obele. Ife menụ. Ka ebe nne nna nọ. Ezigbo arụ na ife menụ. Achọrọ m emesie ka m jee befa ka m jefia ka m gbanyeli obele ejije anụ m anya ka m si elecha ka m je gbanyeli obele na-eme anya ife mma emeli gị erika ịbụ ezigbo mmadụ ife imegolu m ya ife imegolu m erika nne mma enye ya ezigbo ifo ya bụ nyesie ya ụwata ụwa ya ilota aha nna na-agba n'aka n'iru ka ịraza abatago m ego ya nwezi ife eji ego eme ife anọ kịta afụ bụ onye bi ọ na-elibu ife nna agwazi bụ ọfala nwere ike enechapụla anya nye m igwe obodo anyị abụ na ịmụrụ ife a na-akọ ife aha nna abụlugo wepụ onye ya n'ihe ajụrụ ajụ mgbe a mesịsị ebulu odogwu Aku pernah mendengar nama itu kamu jadi obelin juga. Banyak. Kamu jadi apa? Juga. Itu dah ibu apa? Oh, kamu tahu ke apa? Iya, kan bewan mana? Mesej. Wow, other akan yang membeli terus kami lagi. Mana? Kita kita mau makan ni lepas macam ni. Kita yang mana ni gas pun ini ni ni. Hey, kamu dah. Gina mana awori. Kwe, unu na awori mu amara. Ngi nwa. Omo ife dika wori ni ya. Ife ya bu na asenya ya so na pia. So na pia kai menye ko gbogu bi e. Ya tago. Apa ginanya? Na eme ni bula. O mi do bi. Ifa ni ba ko ni ma. Solo moi qui me là.
Eso me dijo que no. Hermano, que me diga que Agmagam, Pohom, Olom, Sana, Ajuna, Lalu, Abuja, Magana, why am I not sure? All along, go that, mine and I'm not full, and I am full. All of the dishes I would think on hands on your and I know my own and I say, what the other, and I say, and I know. Only one local young locally only that was your human. But no, it's not just young Lord. Subanya wego no na chuja wego wego na chuya na wego maybe even in them we tenya weekend oh makana I even got the group you are o mata sia no obu onwe mo wa bra to go out there so me abu na ona to makana no so ya kwana bo wannan nam na chap na ona apie ma adunanya Loka we mesie mu loka na ho mo se na anya we le kiri bu ngene kune imita na afufu oro yo wa na ije love amakazi amara kebu no no bute bola yo mbo ya no yo la ka ile ri re o kwa ni lalu no ibira ta o Yena, Erifale,
Oh, ife ya agbamakwụkwọ ya. Eziokwu. Ọwụ ya. Anjene. Amara ikwe ozi anyị. Ọkpọ ụbọchị na-abụ ọkpọ ka anyị mee nke anyị. Na-agwa gị. Nsogbu adịrọ. Nne m. Ka ka m lụrụ. Ya. Ọ na-eme anyị tụma n'obodo Adam ọlụgo m ka nwoke si atọ m. Eziokwu. Anyị esi ebe abụọ. Anyị ga-abụọ mba. Anyị kwụọ nleta m. Nne nke ahụ o nwere ebere onye ebe ka Ọ bi na ndị obodo oyibo. oke obi n'obodo. Onye obodo oyibo. Obodo oyibo. Ka anyị jee.